If I try to find any problem there. That's what I'm mixing all of that out.
Ogbonjo obodo like anyị kwuru ọgawa isi iri a nke eyiri anyị ruo mgbe ọ lọrọ asị ka eyiri ya ọtụtụ ozugbo anyị sị na amasị ọkọwa tụmara Hada. Let it pause. Wow. This year, can you hear? Yeah, sitting on our side. No, that's it. I don't see. Okay, then I can talk about your food. Okay, line. Then I can talk. I'm already coming. Okay, Nko sinachi alpha. Una abatas patan. Okay, come on, abatas patan. Oka abatas patan. Oja ise. Manu ngabo fumo pia. Huh? Only, nothing no to go come Alpha. Imanonya. Together. Mami Manona. Imana Oliko is the good no. Nana Fadi is the Yuma. Funny, I think we'll play for us. I make us a bag of a man. Only man, I didn't do it. Also, you know, you got that young for me. All of us are
mmoja ka ahụ ntụle na na-eti abụcha ngwa ahụ nwa ya ebe ọ na-abụzi anyị na-amụta mmago bọịsị aka mbọ mmanụ ezi mgbe ebuka tụrụ ọbata ma fada ka na-apụ maka mmafa kpọrọ atụrụ ebuka ya bịa na ya kpọtọ ihe na-agba afa na anyị kasi na ụwa dị anya nọ ọnya ka ọ ka gbadoro Chidimma mana ọ dịka ọ nago Chidimma ka nọ ọ dịka ọ ka nọ ebe a Chidimma dịka ọ ka nọ befa oge Chidimma kpọ gị na fon ọbata nọ ọ dịka plan ọpụ na ọ setụrụsịa ihe niile ị na-ege ihe mmegbu ọ dịka ọ na-achọ setụrụsịa ihe niile nyanwa Chidebele Chistere na Ifeanyị ga anyị gbọgụ akịrịtanyị ihe Ebuka bụ ọ sị na Ifeanyị ejese paspọtụ ọ sị na Ifeanyị ejese paspọtụ isi na ndị ahụ ike ịgaba anyị na ndị echi anya Ifeanyị ọzọ maọbụ Ifeanyị ọbịa kpọrọ Ifeanyị akpụrụ Chukwu emekwa emere ọkpọ Ifeanyị ozugbo si aja onodo ndị ọhịa ga-emedo ọkpa na Ifeanyị eje tụọ mesịgị ọkpọpụtaga n'isi anyị nke ọ bụrụ nkata anyị na ndị ga-eje gbago bụ Chidebele na Chidera na Ifeanyị na Chistere agageti na mama nsị a na ama m ọgọlaja m Ifeanyị asa na Chidera agọtara ya bekee ada ọ na-akụ ose anyị batara tata wikendi ka anyị aga ọzọ anyị aga wikendi n'ọba and ebe next week ka anyị anọ wikendi ebe next week ka anyị anọ wikendi azụmite mgbe oke bata Saturday ba onye ọzọ si ọmụmụ n'ụlọ dị na teritori a mba maka ndị a na mba ebe a ka anyị chọ mụ na papa gị ebe a ka anyị chọ teritori na onye ọbụla tie n'anya ka anyị malụ eru ma ntanụ achọghị m ka papa ọ dị elu ọnịcha na teritori ahụ
on the channel of my three things. I see that. Oh, I have no room of father. I want to go on. Room of father. Igbo, they are that bread. You know, but don't talk to me.